ngwa gee ntị. Ugbu a ka m chọrọ Igbo kwuru wee sị na ọ bụrụ na agbaghị azụ Owere mgbe ọ naghị echi. Ngwale anya n'elu ebe a ka ịhụ ihe mere. Nke a mere na Ifite na Nka dị n'Orumba North ka Anambra steeti. Ngwale anya gwa anyị ihe bụ uche gị. Ịtụle gwa anyị ihe bụ uche gị. Ghana fast. Gwa anyị na ihe dị otu a ọ ma aga ọ na-aga ọfụma ka ọ bụ na ọ dịghị aga ọfụma. Go na moto gị na onwe ihe onye iji ebe isi adọghị moto gịnị o nwekwara ike mkpọta dị ebe a ịdị ọtọ efe ire na ofu pịampịa mmụọ dị ebe ebidogo ọrụ nwekwa mmụọ bidola ọrụ ọzọkwa ndị mmadụ na-aba ya alụchi ya anyị bịara Chineke ala ise gị pụrụ atọ sụbụ ya ebe ọ sụwara ndị ọzọ ngwada n'anya ba look ya punch all of them ma tebụl ahụ everything ekwesịrị finish ya ife awọlụ abịa gbagabụ onwere ọgwụ dị ebe anyị atụ anybody onwere ọgwụ dị ebe anyị o pụtara ihe niile a ọgwụ kwakọ isiri ya na-ekpopụta ncha alụ nshịmakwa na onwe ya n'enu ya ọ na Ifite na Nka ka ọ na-akpọtụ n'enu ife a na-ekwu okwu ya ọgwụ kwuru ọgwụ na na-ebupụta arịsị maka ya kotu ọgwụ dị n'elu ebe enu kotu ọgwụ a wepụta dọbịa ma eriri ahụ ihe niile o nwere o nwere grupu ha nọ na ya ọ na-akpati ozu dị ya na ya ka e dozi n'ime ihe ahụ na-akpati ozu bịa ebe a weta nke a bịa ebe a ya mepee nke a ka anyị na-afụ akpati ozu mmadụ ka o ji ebe a mepee nke afọ metọpee ya mmadụ ka a kpọtabala ibe a so ndị amoosu na-akpati ozu dị na ya wetara m mma Dan er voor je,